ụmụnne m arụ mere nwanyị ụga n'uhu nwere ndị ọkatọ mma. ụmụnne m arụ mere nwanyị ụga nwere ndị aka mma n'ihi na ya na ke nwoke ya na-emega ihe alụọla hụ nwanyị ụga alụọla ya na di man alụọla ụnụ ma mgbe nwanyị ụga renara ya na di man alụọla o, mana e nwere ndị ha ka mma enweghị ọrịa otu onye na-arịa. Ụzụ atọọla ụmụnne m ejile m mkpụrụ anya m abụọ hụ azụ isi m ịnọ nga gbo na-ele m gị na-amịgharị che na-enwe onye ahụ gaṅụ gị na-amịgharị che na ịnọ on top of the world na iri gị ihe uto ịnọkwa na di o ijikwa edi gị na-amịgharị were daylight ahụ gị ụzọ ịjụghị onwe gị na onye nwe daylight na ọ jikwa ọkụ ya ahụ gaṅụ isend na ịchọghị ịma and na ịnọ n'ime institution even God himself nọ na-eji egwu the union of man and woman ịnọ n'ime na-agba kpụrụkpụrụ nọ n'ime a well established institution, marriage institution, a well established marriage ịnọ n'ime ya gị me gị tụpụta ụkwụ na-egharị amịgharị emegị inyo gị na-amịgharị ụkwụ na-agba gwam anya gị na gị na-amịgharị chịrị pantị gị n'aka gbuchie otele ijiri mụchie ụmụ mba nụrụ ebe dị ngị dewere mba ahụrụ gị mma dị lejighị anya ọ gịnị mịgharị ga naanị ka ị naanị ma ihe iji amịgharị ga na-amịgharị gị na-amịgharị ụmụnne m after the video onye eme ọnụ ihe m bịara wee nkwacha the next video ga-adrọp after kelugbo ene ọwụ ya wee ebe mkpọtụrụ ebe ka m ga-akọ ihe mere na m ji na-ekwu ihe lugbo ene. ụmụnne m shinga lugbo ene pụọ m laghachi ha back to WhatsApp ihe m lega nga anụ o juru m anya. ụmụnne m mkpụrụ anya m abụọ elege m azụ isi m opuru anya azụ isi m anya m hụrụ ntị m unu anụkwanụ bifo m bịa ngalako ihe vidio n'ubu aga n'ihi na enidiri m imegodo ụmụazị ha ara ha juo nye ha nri ha erie mee ha ara ha ọrụ enidi m distraction enidiri m mma ntọ kamera kwanga nga na m na-achọ m ihe ga-akọlụ m back. ụmụnne m ike editi na arọ m ihe m ga-abịa iko gbotere ọnụ ngala na ọwụ ihe a na-akpọ ụzụ unu anụkwa the video na-abịa after this one. Ihe m bịagodoro nkwacha asị m abịa kwacha naanị ya ma ihe ọ na-eme sọsọ ma ihe ị na-eme ị na-epiogharị na-agaghị iri hello imewe ga-agwa m ije mkpe ga-agwa m ụkwụ na-aga gwam anya na-aga gwam na ahụ ya enwe ihe zoro ezo n'okpuru anyanwụ. hello chọbiri na the next video na-apụta nọ ọwụ obere ihe. ụmụnne m kedere ọnụ ịma ya ọnụ o rere ure eshushi puu